Ndewonụ ụmụ Igbo, ndị ọma, ndị ọma. Afa m ka bụkwa Amaka Ekwo. Abụ m nwanne ụnụ nwaanyị so na ndị na-akwado ntọnanị, ọdịnanị na omenanị Igbo nke anyị ama mfu. Ndewonụ. Tata bụ 10th December 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 12. Ndewonụ. N'izu Igbo tata bụ Nkwọ. Ndewonụ. Anyị ekene Chukwu Okike na mmụọ niile ya na Okike na-alụkọ ọlụ. Ferika, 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 ai, ferika. Anyị ekene mmụọ niile anyị na fa yi wee bịa ụwa, nọnyela anyị, nọnyela ezinụlọ anyị, mmụọ niile na-eche na-edo ezinụlọ anyị dị iche iche, na-echekwazi ana Igbo niile. Ndewonụ ụmụnne m, ndewonụ. Asị m taa bụ Nkwọ, ikuku ndụ, ikuku akụ, ikuku ụba ya kụsa anyị ncha niile. Asị m ikuku Nkwọ taa ya kụpụrụ anyị ụchụ, kụpụrụ anyị uke, kụpụrụ anyị kpakpamkpa, kụpụrụ anyị ome omekwa, ya kụpụrụ anyị ife na-esiro na chi anyị, ya kụtee nye aka n'izu a, n'izu niile. Ise, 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 ise. Ndewonụ ụmụnne m. Ee, nkụzi m ji bịa taa bụ uru dị na ịsọpụrụ ndị ichie na ịsọpụrụ mmụọ niile anyị na fa yi na ịsọpụrụ nne na nna anyị dịka akwụkwọ nsọ si kwu. Nne na nna anyị, ma mgbe fa dị ndụ ma mgbe fa nwụrụ anwụ, na ọ bụrụ nne gị bụrụ nne gị ka ọ dị ndụ, ọ nwụọ ma bụzi nne gị, nne gị ka ọ bụkwale, mana ọ nọrọzi ndụ, ọ nọzi na mmụọ. Nna gị ka ọ bụkwale, mana ọ nọrọzi ndụ, ọ nọzi na mmụọ. Ọ nọrọzi ndụ welu na-eme ife ọkpe melụ gị na ndụ, mana o nwee ife ọ na-egbo mkpa ọ na-egbolu gị na mmụọ. Otu a ka ọ dị. Ọ dị na niile niile ghọtali otu anwa nke anyị ama ndị iche. Anyị bụ ndị Igbo. Ife m ji atụrụ aka si otu ndị ụka, maka na ịma na ụfọdụ n'ime anyị, ndị n'ime anyị na-eje ụka rinne, mana ka ị na-eje ụka sịrọ gị wee tụfuo ọdịnala gị. Ọdịnala gị bụ identity gị, onye bụ root gị, ya bụ ntọnanị gị. Gị bụ nwa Igbo, ị nwere onye ụwa, ị nwere chi, ị nwere agwụ. Gị bụ nwa Igbo, ntọnanị gị abụrụ ụka. Ụka dị mma, anyị na-ejekwa ụka, ị maa na ị gbado anya na ntọnanị gị. Ụmụnne m, asị m ka anyị lọta n'izu Krismas a na-aba akwado emume Krismas a na-aba akwado. Ụfọdụ n'ime anyị gaba analụ ụlọ. Ọ dị mkpa anyị na-analụ ụlọ. Asị m anyị na-anakwa ụlọ, na-analụ ụlọ, ka anyị welu ohere a welu na-eri na-aṅụ. Anyị lọtakwa n'oge a bụ oge dị mma iji cheta na anyị kwesịrị ịlọta ntọnanị anyị, ọdịnanị anyị na omenanị anyị, dịka ụmụ ife anyị kwesịrị ime maka na anyị nọrọ n'ala Igbo, dịka iji ọjị na mmanya jee na agwụ be nna gị wee gwa fa na ị nata Krismas, fa chebe gị, fa dube gị, wee kene fa na fa dunata gị, kene fa, sịkwa fa gwa fa ife ị chọ ka fa meelụ gị na 2026 na-abịa. Afọ i kwesịrị ime gị bụ nwa Igbo, ị gọọ ọfọ ka nwa Igbo si agọ ọfọ, were ọjị, were mmanya, iji ijide ego ọkụkọ igbuolu fa ọkụkọ, ijide ego ewu igbu ewu, ijide ego efi kwatuolu fa efi. Fa ma nke iji fa ma ka aka gị ra, fa ma nna gị ife ị na-enwere. Ọ bụrụ sọsọ ọjị ka iji inye fa, ọ bụrụ sọ whisky ịtụọlụ, fa ma alụ ka aka gị ra. Ife ncha niile dị na nsọpụrụ, recognition, recognizing the ancestors, ndị nne na ndị nna, ma fa dị ndụ ma fa nwụrụ anwụ, ife fa ka bụ ka fa na-adịrọ ndụ, fa nọ na mmụọ. O nwere mkpa fa na-egbolo anyị niile na mmụọ. Ụmụ Igbo, Ọ dị mkpa rinne, maka o nwere elele dị ya, o nwere uru dị na ịsọpụrụ your ancestors. Uru dị ya erika erika. O nwere ka fa nọ na mmụọ, o nwere ọlụ fa na-alụ na mmụọ. Otu a ka ọ dị anyị nwa dị ndụ tata. Anyị dịsịkwa, anyị ga-anwụkwali. Anyị nwụọ, otu anyị ga na-esi eme ndị nne na ndị nna anyị anwụrụ anwụ, ndị ichie, our ancestors, ịmara ana otu anwa ọ dị gị ka ị chọlụ ka ụmụ gị, ụmụ anyị anyị rapụrụ, ka fa si welu, ka fa si wee, ka fa ga-esi welu treat anyị, otu anwa kwa ka anyị kwesịrị ịdị na-etreat ndị nne na nna anyị rapụrụ, no, our ancestors, maka one day anyị ga-abụkwa ancestors. Anyị chọọ ka fa recognize ya anyị, sọpụrụ anyị, ma na anyị ga na-asọpụrụ ndị nke gabagolu, ndị bu anyị ụzọ gaba, ndị nọ ebe anwa, ndị anyị ga-ejekwulu. Ọ common sense ka ọ bụ. Nwee ike ọ dịrọ na Baịbụl, nwekwa ike ọ dị na Baịbụl, ọkachasị na Old Testament. Uche anyị ya dị ya. Ọ maka ndị si na they are bind na lose ancestors va. Ị bind ya ancestors gị, ị ma na ị na-bind onwe gị. Ọ dị as simple as that. Ụmụ ọdịnala, onye ka nsị ka nlọta, onye bụ nkụzi nke m wetalụ n'ụbọchị taa. Na-akwadozikwa na Krismas, na-akwadosi ya ike. Asị m na anyị ga-eje na anyị ga-anata n'udo. Na chi anyị na mmụọ niile anyị nabaghị nabaghị edu anyị je du anyị nata, na anyị ga-agbụ ya n'udo na ọṅụ. Na ụmụ Igbo, ụmụ ọdịnala Igbo, ọnya bụ okwu nkụzi m sị ka m weta n'ụbọchị nke taa. Ndewonụ. A sị na ọ ga-adịlụ nwoke mma, ọ ga-adịlụ nwaanyị mma, ka anyị nchara bụ ndị na-asọ nsọ anị, na-akwado ọdịnala Igbo, ntọala Igbo na omenala Igbo. Asị m na ọ ga-abala anyị. Ife niile anyị tinyere aka n'izu a bụ ife dị mma, ife na-eweta ọṅụ, na-eweta udo, na-eweta agamniru. Asị m na ọ ya aga n'izu a, na ọ ya aga n'izu niile, na ọ ya aga na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Ndewo na ụmụnne m. Ọ ga-adịnụ mgbe ọzọ. Ngwakọmesịanụ.